Otutu ọma ndị ọma nwe mmadụ, ndị Igbo ndị ọma ga-adịrị mma. Ndị ihe ọma na-emere kwa mgbe ndị osebụrụwa ndị n'igwe kechara sị ha gịnị gaa nọ mụgba nzụba riwe na uri kawanụ. Ụnụ mara ngozi nke enye ndị Igbo ọ pụrụ iche masị m kwuo. Amasị unu abụọla chi. Amasị unu ele otu unu dị, olee otu eke si anya anwụ, unu rikpo ole, unu emela kpo ole. Ndị iti na-asị how are you today? Amasị unu ele otu unu dị. Na mmemme unu abụọla chiri ụbọchị nke taata ka anyị nọ wee na-asị unu ndị na-azụ ahịa ebe dị iche iche, ọ bụ ndị nọ n'Alaba, anọ n'Aba, anọ n'Abalogwu, anọ na Mushi. Kedu ebe a ga-akpọ ahịa ibido kpọwa ahịa ndị Igbo? A ga-akpọcha ya gịnị ụbọchị nke taata? Anọ na trade fair. Kedu ebe a ga-akpọ? Ọ bụ Oshodi, Ajegunle, ka ebe ga-akpọrọ ghara ibe ya. Ana m asị gburugburu ahịa niile nọ na Lagos ndị Igbo na-azụ na abụọla chi. Kedu otu unu dị ka unu na-aga ahịa n'ụbọchị nke taata? Zụtakwanụ zụkwanụ mma o n'ahịa niile nọ n'ala Igbo ebe ndị Igbo na-agba na-azụ na-achọ ihe eji aratụ mmanụ. Ana m asị unu zụtakwanụ uru, zụtakwanụ uru, zụtakwanụ gịnị uru, suru nwekwanụ ofe n'elu anụ. Ọ bụ ndị nke nọ na mba ofesi, ndị nke a na-akpọ diaspora. Ihe ọbụla onye na-eme, unu na-azụ ahịa, unu na-ebubata ebubata, unu na-ebugo ebugo, suru na ofe n'elu anụ, ọ ga-adịrị unu mma. Ebe ọbụla onye Igbo na-agba mbọ na-esi ọchịchị ọka ọtụtụ ihe na ezinụlọ ga-eri, mara na aka aja aja butere aka mmanụ mmanụ. Unu abụghị ọkpọkọ unu ga-ata uru, ọ ga-adịrị unu na ma ọ ga-agaziri unu n'ụbọchị nke taata. Ihe ọbụla unu tiri aka gịnị ga-adịrị unu na mma. N'ọnwa nke Jun n'afọ 2023 ka anyị nọ n'ụbọchị nke atọ na-asị unu ụbọchị ga-amara unu mma. Ọnwa Jun a ọsọsọ aṅụlị aṅụlị, egwu ọma ihe ọma ihe ndị unu na-achọ mbụ unu na-enwetebeghị, unu ga-enwetasị ya n'ọnwa a. Ndị nọ n'ọrịa, biko ana m asị osebụrụ ụwa ya tie aka ngozi ya n'ebe unu nọ ka unu gbakee were okwu unu gawa ije. Onye ọbụla ọ na-ara otu o si ara ka ọ dịrị ya na mma. Ọ bụ ndị nke na-achọ ihe a na-eri, ndị na-enweghị ọrụ, onye nwe m ga-enye unu ọrụ. Ndị na-achọ ihe dị iche iche bụ ihe ọma, onye nwe m ga-emezuru unu ya, maka ọ sị ya ga-emezu gịnị ebumnuche anyị. Ndị na-agụ akwụkwọ, biko gụtakwanụ mma, unu ga-eji ezi akara ugo wee pụta. Ndị na-achọ ịbanye abanye, onye ọbụla na-achọ ihe ọbụla otu o si dịrị n'obi, ana m asị osebụrụ dị n'igwe, biko ya mee ka unu nweta ya. Ekpere m n'ụtụtụ a bụ n'isi ndị ewu ndị Igbo niile ebe ọbụla unu na-anọ na si anwụchakwara unu mgbe ọ ga-acha, mmiri zooro unu mgbe ọ ga-ezo. Ndo na ihe ọma ga-eru unu aka. Ka Chineke nọ n'eluigwe gozibe unu, mejupụtara unu ebumnuche unu. Ndị nke na-enwebeghị isi anọkọta rara tọpịọm, ana m asị bido n'ụbọchị nke taata unu ga-arara pịọm. Onye nwe m ga-eme n'unu ezuzu obi unu ga-arata ihe ahụ unu na-achọ. Ndị nke ọ na-adị ka a na-emegide ndị nke a na-ana ihe ya n'ike, ndị nọ na mkpa dị iche iche, ana m asị unu na onye nwe m ga-emegide ka ọ dịrị unu na mfe. Ọ ga-agọzi unu, mee ka ihe ọbụla ezinụlọ ọbụla na-achọ ya gara ya nke ọma. Ndị ọbụla na-achọ nke ọma, mana ndị na-achọ nke ọjọọ, onye nwe a na-eme nke ọjọọ a na-achọ ka ọ bụla ọnwụ nke ọjọọ mmadụ na-echere ibe. Ana m aya osebụrụ ụwa bi n'igwe ka ọ gbanwee ya ka ọ bụrụ nke ọnwa. Igbo ekune ka anụ wee na-asị unu na abụọla chi, ya gazikwere unu. Ebe unu na-apụ tata, ụkwụ unu ji apụ, nke unu ga-eji alọghachi gịnị ga-aka mma. Ihe ọma ga-emere unu n'ihu, mere unu na mere unu na gburugburu unu niile, mere ezinụlọ eze ọchị ga na-anwụ unu mgbe niile. Ọkwa na odozi akụchinyere na eke ogbonna ka unu na-enọ na gịnị mmemme Igbo ekune na-asị unu na abụọla chi, na-asị gịnị ya gọziere unu. Osebụrụ biko duwe unu ebe ọbụla unu na-anọ. Ise.